Uhuruchi ọma na ụmụnne m, asị m nke onye chikwara nyaziri, asị m ya dụkwalụ nwoke mma dụkwalụ nwaanyị mma. Asị m nke eke kele ụwa chekwaba anyị ncha n'ofu n'ofu. Ife nwere ka anyị kụzikwanụ n'ụbọchị taa bụ ife ndị dị iche iche bụ ya na-ebute mmụọ akpọrọmasị n'ezinụlọ, maọbụ ya na-ebute abụmọnụ n'elu ọtụtụ ezinụlọ. Anyị ga-akọwa otu ụzọ ife na-abụ maọbụ ụzọ ife na-atọ na-ebute nyanwụ ife. Aka m bụkwa ezigbo nwanne unu nwaanyị Eberechukwu Ada Nnewi. Now, ọ bụrụ na ị na-esonyebụla anyị n'oge mbụ, asị m nnọọ. Ọ bụrụ na nke a bụ nke izizi ị na-esonyela anyị, asị m gị ngwa gbajie ka ije pịa aka n'ebe edere subscribe. Don't forget to also give me thumbs up. It will enable me to encourage me to produce more of this video. Ngwa tọọ ntị n'ana ka ị nụrụ okwu anyị kpụ n'ọnụ n'ụbọchị nke taa. Ọtụtụ ezinụlọ nọ n'abụmọnụ n'ụbọchị taa. Ọtụtụ ezinụlọ nọ n'ataramahụhụ n'ụbọchị taa. O wee bụrụ na ha mee gịnị, na ha agbaghago ife ha ji wee kee odogwu na mgbe gara aga. Ọtụtụ ụmụ mmụọ dị iche iche nyelu ha aka ha ji wee nụọ ọgụ na mgbe gara aga, na ha agbaghachaghị ya. Ọtụtụ ụmụ mmụọ melu ha ji wee bụrụ ndị na-ebi ogologo ndụ na ahụ isi ike, ha agbaghachago ya. Ọtụtụ ụmụ mmụọ bụ ọtụtụ ezinụlọ chọrọ nwa na mgbe gara aga, mmụọ ha ji ekpesalụ o wee nyere ha aka wee nụọ ọgụ na mmụọ wee nye ha nwa. Ọtụtụ mmụọ niile aha agbaghapụghị ya. Ọtụtụ mmụọ nyelu ha aka ha ji wee mee gịnị, ha ji wee kwudo nwuo ife isi ike na mgbe gara aga, ha agbaghapụchaghị ya. Maka na mgbe ndị nna nna anyị ha mgbe gara aga, ndị nna nna anyị ha 90 to 70% of ndị nna nna anyị ha mee gịnị, gọlụ mmụọ, nwere mmụọ ha na-akpọku na mgbe gara aga. O wee bụrụ na ugbu a na ha emego gịnị, na ha aghafuchaghị ya. Ụzọ ife ndị ọ bụrụzia na mmụọ ahụ chịkata ka eme gịnị, ka emekwari oke ahụ a na-adị na-emeri. Ọ bụrụ na emepụpụrụ ome gịnị, o bụrụ ife isi ike wee mee gịnị, wee gbagotaba. Ọtụtụ ezinụlọ bụkwa ezinụlọ mee gịnị, gburu mmadụ na mgbe gara aga, gburu nwaanyị n'afọ ime, jụ nwatakịrị amaghị nwoke ma ọ na-amaghị nwaanyị wee fekwa mmụọ. Ụdị ife ndị a bụ ife na-eme gịnị, na-akpa ike n'ezinụlọ dị iche iche n'ụbọchị taa. Ụdị ife ndị a bụ ife na-eme gịnị, na-ebute abụmọnụ n'ezinụlọ dị iche iche n'ụbọchị taa. Ụdị ife ndị a bụ ife na-eme gịnị, na-ebute ife isi ike dị iche iche. A na-eri ma afọ eju, alịkata arịwa eme gịnị, adaba adaba, mmụọ akpọrọmasị dị iche iche. Ọ ife ndị a bụ ife mere gịnị, na-ebute ya. Maka na mgbe gara aga, ọtụtụ ezinụlọ mewuru nwaada, ọtụtụ ezinụlọ mewuru nwaanyị n'afọ ime, ọtụtụ ezinụlọ jere ogburu isi, ọtụtụ ezinụlọ gwọrọ ọgwụ ọjọọ dị iche iche wee tie mmọnwụ. Ife ndị a bụ ife na-ebute mmụọ asọmọnụ, mmụọ ekwuru, mmụọ ejekata ihu ejebe azụ, mmụọ ihu kpọrọ ọlụọ, mmụọ ataramahụhụ dị iche iche. Ọnya bụ ife dị iche a, ife dị ndị a dị otu a bụ ihe na-ebutega ya bụ gịnị, aligokata arịba adaba adaba, na-ebute abụmọnụ n'ezinụlọ. Maka na mgbe ị budelu were nwa mmadụ wee chụọ aja wee rube mmụọ, ka ya bụ nwatakịrị ji wee na-achụ aja, mgbe a na-egbu ya, ọ ga-enwe okwu dị iche iche, alịlị ọ na-atụ n'ime mmụọ. Ọnya bụ alịlị ahụ ya eme gịnị, ya ebido n'oge ugbu a wee nyebe ezinụlọ anwa nsogbu. Ọ bụrụ na edozighị ife ndị a niile, mee gịnị, bụbọ mmụọ ya bụ onye ji wee chụọ aja. Ọ bụrụ na emeghe gịnị, na emeghe mmụọ dị otu a peace wee bụbọ mmụọ dị otu a nụnwa. Ụdị ife ndị a dị iche iche na-enyekwanụ nsogbu n'ezinụlọ. Ọ ya bụ apụta n'ezinụlọ, ife ụmụ mmadụ eme gịnị, a na-ata afụfụ dị iche iche. Onye kpata ego taa, echi niile o rie n'ala. Nwata nwaanyị jee ije edita, echi niile ọ nata. Nke ya nọdụ nwube dị, ọ ya atụ atụ, ọ ya la amụ amụ. Ife isi ike enu n'ala, ife nwata nwoke ọ na-ejegheri, daa aka ogheri na-ejegheri. Ọkwa na ife ndị a bụ ife dị iche iche ndị na-ebutegasị ya bụ ife. Chebirikwa na anyị n'oge ọzọ, maka na anyị ka ji azụ abịa. Ndewonu. Aka m bụkwa ezigbo nwanne unu nwaanyị Eberechukwu Ada Nnewi, Ada ndị Gboo. Eji m n'aka na unu mụtara otu ife ma ọ bụ ụzọ ife na-abụ. Ndewonu.